Happy Sunday, Lord Zeus family, all over the Gala. Qu'est-ce que tu m'as fait? Na bo bombo ka mo na nwanyu moji ano we ka ma asinketa. Obo si anye bia. Sa no mo musi ome. Na eje bo ugbo. Mu na ndenu na ndana. Afozi na Kemano ugbo we fomenwu. Just come on down from now tomorrow to Akoma Gracia. You will on your compose with your Niger Delta of the upload you. I bought Ganya Quay. Up I am coming for Ugbor. Ebeni na yala. Kasuru jebenzu no rammo. Welu neke toke no bichuko. Asina chile boyo. Sine fine liaja. Ugbor. Akum ne diwo Ugbor. Matu bungwele mobi. Ugbor. Olumodu ne buago. Maroro chupulolu mebobi. Konwa na-egbe n'ezuri. Ebuchala egbe fi n'anya adị ya n'ọkụkọ. Gaa gwa n'ọkịrị na onye akụkọ ọmụ ya agwa gị ife tata bụ ịghọtago dibịa onu ike ada agbala eteli ma afa. Na-egezi ntị. Abolotala kalafia n'ugwu ya dakwa na hey guy. Ugbor bembem, Ugbor n'ọba akala ya bụ eze. Ude n'ebelu bụ onye ukwu bụ onye nta. Ugbor ụfọdụ na-amụ amụ. Ụfọdụ na-ebe ọrịa. Asị na akala na-eli ozu. Ka akpọ onye itekwanụ mbe dị ọgọ. Onye isi amamife akpọ ya okwu magana. Tue ya ụgbọ n'iru dị ochi. Nwa nkịta kwere aka nri a na-ezo n'akwụkwọ ndụ. Nwaanyị na-akpọ dede n'ọfụ anụ. Obo n'ọlụ ka onye ọhịa. So gbanyezia your notification. Ịghọtago ịmalụ ka isi mee na abụ Ugbor. Atụba n'ogere ga nkata.